Onye chimeleze kabuneze n'ụwa. Onye chimeleze kabuneze n'ụwa. Onye chimeleze kabuneze n'ụwa. Onye chimeleze kabuneze n'ụwa. Album kan si abia ornaza mi bonina. Ogwa alusego Anam. Anam wana munina. Wati beleze. Maka no egwu aka nji gwa ornaza mi bu. No ye ti beleze na cheme ko gwaze. Maka na da zazo. Ayo bene wuzi de mwaya wayo. Ornaza mi bo bia na mo na gwu egwu mu ne mu na egwu onu mu egwu wo bo ye chibalaze eze ko ya bulele nya na zaza so ndi obodo egwu ibe di wona bo wu na bo ibe na gunu oye chibalaze ya bulele na boy ga na gunu ibo bu na mmadu na me na tu wazi obi na chukwu idele maka na obu chi na meze nya bi mbale nwa mu nwa bo chi na meze nu ne mu na musi mili bagote alisi egwu mo ba bia na mo na agwu egwu onye chibalaze ya bulelaze ya bu ibe na agwu ibe ji gwo nya bo hu nya bo ibe de gwo nu egwe obodo ndị na-egbulu milanya n'ihi na chimeli meze n'ụwa aka ji egbulu n'ogwu ilanya nọ na-ewute wewute mbani na nwata akele mbe na agwawa ịgbado n'otu ọcha onye nwale ihe ma bụ n'ụwa mbeni mụ na-eyiyi onye nwale ihe ma bụ mbeni mụ na-akwụ ọkwa azụ n'otu onye nwale ihe ma bụ n'ụwa ọgwa na ọgbọdụ ndị mmadụ ọgbọdụ na-enye m ego ọmụgide eleve ụfọdụ na-arịa mọlụ jọpụ ka m wele iwe mana nne m lụju ụlọ nso nne m mụsịrị m bịa nne m lụ m nwa bụla nwụrụlanwụ n'ezo nwaju nwa na akwa lele mberi nne m uche na n'ike egwe nne m mụla dị mmadụ eto obu nwoke na obu nwaanyị wanya bụ ihe ọmụla anyị wamụzi anyị nwere nawa ọmụ nwanya na bụ n'egwe obu nwoke ya gwazi m onye bụ dọkpala ezi nwa mgboju n'ụzọ nne ya nne m weyala anyị nawa mụ na ụmụnne m mgbe bilie o nne m egwe anyị na-agwa lele nne m egwe anyị na-agwa lele kelo wero luo polisi kelo wana sekwia ya kwa boy manu we tu kelo wa pom
nwa m nnegwu ka ihe etili m wee ijele nwa m otu nso ejebe n'ime ahịa ebe ndị ligole kpanarịa goli jaka nata golugbo m nwa nata mebuli kpagbalị mawanye ewe mgbe na-ebido egwu ebido ọdụ ndị na-akpọ m onye ala ọdụ ndị na-akpọ m onye ebi arụbi na agụm mgbe ndị tikete egwu uju galawa nwa gbazi amụzu ọwọdụ ndị wakọwakọ na nwa m ụchụ magwọlọgwụ ego nwa m ụchụ magwọlọgwụ ego agwa n'obi ibe dị jụọwa bene mụ na agwawa ịgbaro onye gwọlọgwụ abụbụ mmadụ enu azara nnaza mgbe na-eyiyi n'otu ọcha mmadụ enu azara nnaza gwazie m onye gwọlọ ma ọgwụ ahụ enu mmadụ enu azara nnanụ emesili ndị obodo anyị ma gbalị manyalị mmanwụ enwazi ga-egwuzie n'odogwu n'ihi na chimeli mmeze n'ụwa ha onye chimeleze gabụ n'eze n'ụwa onye chimeleze gabụ n'eze ndị obodo anyị mmụọ nwa gbalị gbanya n'odogwu ga-egwuzie nwa mmụọ bụ agụụ egwe n'ihi na chimeli eze n'ụwa dịbanye na nwunye m mụrụ nwa na mụ na-eli olili nwe obodo anyị si na mụ meli ngana ya gwazie m ibe na-egwu n'ụwa asị nwa m mụrụ ọba weli okolili ogwugolu nda mmanwụ obodo tụrụ m nra 40,000 anyị nwere ego nwere ndanụ maka na onye na-egwu abịa ya na ọ na-emelu obodo gana o na-ewu egwe emesiri m asị na n'ụzọ nwa duma oke nwa n'olili olili alụsị ogbugokwele nra jere na nwa ọba atụrụ m ụgwọ 20,000 asị na mmụ ya kwụ nwele ego nwanye ya n'ụwa dịka unu na-egbu nne m ka mmekwa na gala aka mmụọ dịbanye na mesịrị ekwurụta mmadụ ise na baịbụl lila be egwu na ya bụ ndị sela nwụlụ na egbugolu nra asị na nwa chụma ya ralele arụbi na gumu nwele ego nwere nranụ nwele ego nwere anụnụ nwa dikonu na-egwu nne m emesịrị duru nwa m ụlọ ọba bịa asị na mụ ya bịa na alụsị ka mụ ja ọba lewa ndụ na mma mmadụ ibe ya ememe na mma mmadụ ibe ya eme nwa ọba njọba gịnị bụ nsogbu n'ụwa ụnụ atụgwọ m nra n'ụwa nra arụbi na bụ m egwe asị na mụ ya je na alụsị wo ndị obodo anyị na madum je na alụsị ma jeli gbaa m ndụ mma na-ata ibe ya eme nwoke mma na-ata ibe ya eme nwanyị nwejụọwa mma obodo mụ ọ bụzi mmadụ ka m kwuru gbasana m ibe mmeliwo ibe na-eme nwa ogbenye ajọka ihe wejelejele gbarụjalụzi a na-akpọ iwele nwe nwere ọjị na ewele mgbana nwaanyị na-enweghị iwele ewe jele mgbana nwaanyị alụzi m iwele ya nụnụ iwele onye mibe mibe meni ya alụsi onwelugo bịa n'ugbo ewe ịnaziwa ya anyị mechere onye mmụọba lenwanye iwele mana onye mmụọba ka eli m ibe mmelie nya wana m
mana nchelu onye mmụọ jigbo kalụsi omegbuo anyị gbatasị ọjị nwa nata ya gwa m iwe jem odogwunya n'ihi na chimeli eze na nwa onye chimeli eze ga-abụ n'eze n'ụwa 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 anyị jee kere onye anyị ji bie egwu mmadụ oge ji ijekwudo egwu anyị n'ọma na tanelu jedebịa nwachimele eze bịa ọrọnya akpọrọ anyị ya bụ nwaọcha na tanelu odogwu onye omemutiene na budogwu n'ọmọ ọrọnya akpọrọ anyị onye omemutiye n'odogwu sadawudara anyị kenelege onye omeze gwaje gizi nome wachi meleze na nwa onye omemutiene onye omemutiene ewe ijele eze gwaje gizi nome wachi meleze na nwa eze gwaje mmadụ ga-eji eje obodo ya bụ onye ọma n'ụmụ ọnwa ndị ugwu ọrọwa mụrụ mmanwụ nwamụta na tanelu onye ọma chidimeke na-eyi eze gwaje meke na-eyi ọgala bụrụ ọkada nwunye mmanwụ n'aka ntịanị nwanne m agwalị onye omegbuche na odogwu na ọgwalụ nso moju nwa moju apịali egwu nwa na mpịasị egwu nwa nata nya ya egwu enwu ụgbọala na ya egwu enwu moto ka mgbaghe odimechi na-eme ọgọ ọka nwa gbalakụ na nwa ọka nwa na Togo eze gwacha n'ụmụ onye omegbuche ji emutiani mmeke na-eyiye ọgala emutiani si mukana n'oli apụ ya Virginia ogoju nwa chabịa Virginia bịa n'ụlọ inulia Virginia ijele nwanyị bịa n'ụlọ ewe Virginia ogojuwe inulia oli akwa mutiani bịa n'ụlọ oso dị ma bịa n'ụlọ Virginia mma Virginia nwunye mutiani bịa n'ụlọ anya nwa nwanyị abịa na megede yi anya nwa nwanyị abịa na megede yi na chamba gaza na nwanu emutiane na miadi nyo ya na nu Virginia osodi ma kunu ijale Tiana bia gese mu kaneli gese domalage oyo ma Timobi bia Timobi David Timobi mbeke neyi David ejete awo madu kede ejobodo oyo ma mutiani bio mu balibe yo gala
malogo melegu egu manje kene yi na kana no malogo moze we oji metina magonu manwe kene yi igilige na egu nde bia obodo Emutiana se mukane Chifu Romanusu wacha ganga mekende iyo Romanusu wacha bia Anya waya malimunine Anya umbekende iyo Boma pie Ugo wana bianunu ewe idele Ọwọ́ mmadụ ọka dị ibi ewe ọmabiko pẹ̀lú gọvanọ gịlịghe mmadụ oke dị eje obodo ọma PDP odogwu nwatị tụ olugo na nwa arobi nagụmụ ezi mpe m ntị a na-ebi anụnụ onye nwere gị nwere mmadụ n'ụwa ka iburu mmanụ ụzọ bịa anụnụ mmadụ oge dibile egbe onye mara mmanụ siri elu abamụla emụtia na bịa ọghela emụtia na nwa gbalapụ na nwa ebe wele plọtụ kala kalio nwatị dị elu kunu ebe nwoke lụrụ nọ n'ụwa nemu na ọkala kalio eze gwacha nne ya nke isi n'ọmụ onye ọmụmụti a na-ebịanụ nwata ibela eze bịanụ eze ka ọ ya bulili o mmemụti a na-ebịanụ ewe ịgwa ede mmanwụ onye ọmụmụti a na-ebịa ndị eze nwoke na ezi ụmụ nwa gị ijala nwanyị na ekenele ya ijala nwanyị Patrik nwata aja nwanyị abịa n'unu kwanya bụ egwu aja eme mmanwụ Patrik nwata abịa n'egwu ijala nwanyị abịa mgbe ekene yi agwọgwụla emuti a na-ebịa ndị awezi nne Patrik nwata ọrịa anụnụ aja nwanyị na ya ekenele ya ezina mule emuti a nejeni ọwọ mmadụ ọka ndị ibili obodo anyị jee kene onye ọma maazị Ikodogwu anyị erobi onye ọma maazị Ikodogwu ego anyị erobi bịa ndị enyi ibili obodo onye ọma maazị Ikodogwu ego ọrọkọ n'ọmọ ọmụlụ ogwu eji eli ego ọrọkọ n'ọmọ ọmụlụ ogwu eji eli ego bịa nụnụ onye ọma maazị Ikimo kenelede emuti a n'isi mmukeru nnuwe egwu azịghị mmadụ oke jibili mekene yi onye ọma m ụda ji agwa ụda agwa lọkị nwanyị ogbuwe egwu enwele lọkị nwanyị egwu ụda agwa nwanne m onye amị mekene yi onye amị mekene yi emutia n'isi mukenu eze gwacha n'ọmụ oke nwe mutie n'odogwu egwe eze gwacha n'ọmụ egwe ojimetina magọ n'ụwa onye ọma mutie n'ibia eze gwacha ya gwa nwe ewe ya emelegwu egwe
abalị m onye omegbu tiarị eze gwacha n'ọmọ egwe ga-egwe m moto ka m gbanụ ọgbanye abụ ebe ahụ gbalịghị egwe eze gwacha nke isi n'ọmọ dajeni onye chimela eze na nwa eze kọ ya gwọlele onye omegbu ji a na-ebi egwe nwoke lọgwụ laịfụ bịa mmeke nuru bịanụ nwoke lọgwụ laịfụ bịa eze ọmọgọ ebute n'isi nwoke na-eyi nwoke lọgwụ laịfụ n'ogwuwe egwe nwachitu elugbo na ịgaralịa igilige n'ebe egwu n'iche eze jelejele onye ji meleze ya bụla eze ọwa na-agba iwe ndị obodo onye ọmụ ya mmadụ bani igwe ego mekere mmanwụ ya mụ mmadụ anụnụ ya mmadụ bani nwanne gwọ demo meke nneyi onye ọmụ ya mmadụ bani o gbalege malodogwu bebika ezemọgọ dejeni yemite n'isi nwoke n'ugbo eze gwacha n'ọmọ ụlọgwu edeli ego ọ ga-ala eze ọmọgọ ya nụnụ onye nwere iyi nwere mmadụ n'ụwa ụwa ọnụmemite n'ọmọ niile eze gwacha nke isi n'ọmọ onye ọma mgbochi na-eru ọtọnomi meke na-eyi onye ọma mgbochi na-eru ọtọnomi meke nụnụ ya nụnụ chinedu nwanne m nwa egbe jiodogwa mmadụ oge dị ibili iwe ebe ike ndị egwu ya na mmanwụ na-agwụ egwu onye ọma egwu tie na-emeligo egwu aka nwala ọghọ melimụọ eze gwechenuwo jele ewezego gwamara mma onye ọma eze gwache onye ọma egwucha na mmanwụ egwe onye ọma egwucha na mmanwụ egwe ijele egwucha na nwachite olugbo na nwanụ anazazazo n'ụwa ya bụ ọka nwa n'ụmụ nwadalitogo gwute ga-egwuta ọdị ọma lọgọrile nne nnuo o ji mmechi na ma ọkọ meli mụọ egwe ana m agwazi ọmụ tie n'odogwu n'egwu ya gbalịta ya egwu emu moto ka mgba maka na eweli gị nwere mmadụ n'ụwa ọ gaala chi imela eze n'ụmụ eze gweche nke isi ya bụ odogwu na ụmụ nnukwu egwu ebutie igwe ogo na togo dejeni keneni John and bebe igwe go na togo ama mu John odogwu John bebe ni oke nwa John odogwu John and bebe ni ogala John gwagwe iwe ya manu amale ge male mmadu onye ma mu John and bebe oke nwa na togo ni owa no na memutie ni igwe go ya si mu kenunu eze gweche kisi na odogwu na mo eze gweche kisi na mo niile ogala tibala eze na nwa ene tibu bongo owa eze gweche na simu kene no soja na badai wa melo godogwu mawe kene yi o soja never die odogwe akabala ai kele o soja never die ogala igwe go na togo na odogwu ego o diri togo wute yegwo mwe yebelewu egwa ya nwanwu
igiligo n'ebe egwu n'iche eze egwere m mmọnwụ anyọma mmadụ melodogwu mmadụ mere Antoni dogwu ego eziokwu nwiti a na-ebịa ọgọ ya bụkwa n'ichie mmadụ mere nwanne m ọgwa na onye nwiti a na eze gwacha n'ọmụ nke izi n'ọnwụ na-asị nwoke ruru onye chi meleze gabụ n'eze n'ụwa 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 ejula mbane mmadụ ka ndị banuo na-ewewewe ejula mbane eze go na togolu maweke nunu onye ogbe ejula mbane bụ odogwu nwadili itogo wutege wute ilige wejuwe ilige idele onye ogbe ego eze agbaje nwanne m wo ojimeti na-emegbe meli mgbe ọgwaturu kala wa ya nwoke ya n'ụlọ ya eke na onye gwuli ebi ndụ odogwe ogwu ebi na onye egwu n'ụwa eke na onye gwuli egwu ndụ ogwu ebi na onye egwu emiti na-ebunye ego mọkada mana odogwo na ọgbalị mmanwụ na anaghị egwu egwu ụmụ moto ọ gaala naghị egwu egwu ụmụ moto ọ gaala bịa eze agwacha n'ọnwa ọhụrụ ogwe na-eli egili egwe ọ gaala mmadụ ka ndị galie emute na-enye mmeli ya ịkọlọbịa dị ahụ onye nwere ogwu na-eli egili onye nwe ogwu ogwu ọkpata egwe n'ogwu bụrụ ọkada nwunye mmanwụ ọsẹ mu uche n'igwe ka nnata na ya egwu egwu moto ka mgba ụlọbịa dị ahụ n'ụwa ebe anyị kọrọbịa dị ahụ n'ụwa egwe ezi agbata gị sọmọ igwe oge na togo ọgwa mmadụ oge anyị bịa egwu dị eme ka anyị jee aka n'ebe agba na-agbanyanwụ na-apụti mgbọrọgbọ na ya mere mụ ebe a na-agbanyanwụ oji moto ma ọ bụ odogwu ebe ọ na-agbanyanwụ oti mgbọrọgbọ ji moto ma ọ bụ na ya ga nalele onye ọma ọgwụ ndị enyi na-esi nwoke n'ugbo egwe ebe ọ na-agbanyanwụ mmadụ ụka na-ebịa ọgwa na eze weta nke izi n'ọmụ na-esi nwoke n'ugbo ọ ga-ala nwaka ma n'ikolobia ara obi na-agwụ mụ ego maka ma n'ikolobia emutie dị nwa agbara ahụ n'ikolobia bịa nuo ọdọgwo nwere ogwe deli ego nuwe ewe emutie dị nwa agbara ya emele egwujuwo emutie dị nwa agbara ya emele ewe idelelele emutie na alụsi egwu ụmụ ọgbahụgbọ a na-ogbute ogbute dike na abụ ọka alụsi ọnwala aja dị odo emutie na nna m ọbala ibe gị ịma na akpụ ugwu na be gị na mụ hụrụ akpụ nne nwaanyị ọka alụsi nne m ologwu na be gị nne m onye ọgbọ ka alụsi odogwu alụsi gara ọmụ wee kwuo akpụ n'ụwa alụsi eji bido obodo ebutiere gaghị aka n'aja aja n'ọmụ ọgwa nna na-emeli gị ibe ewu
mutie ni na ikene ya oke nwa deli togo butego odogwu were formatic ogolu wiye ni wiye nwa tanda weli me palio ono me mutie ni na mele o be sirgo ni rosa lo buwewe e malia o me mutie ni na mele oke mesiri wale visu odogwu ogoli kwunya nwe ya moto de man pali ewe no be mutie ni na milia aza wa jano mo abo wali besbate kala kale mbe wizi ona balone mutie ni na milia tamba bulewu abia bia mbe gitikatele mutie ni ewu wewe waka wa jeni ma ya no mo we go meji ni go ya mmamwu asena me nwele la kije madebe si do duri awo ogwa mu mmadu nu checha anaye ewu ezigbo moto nyegbe wo gwale mu ogala onye nwele ogwu nele eli ogala maka owa onye ba Asa wata wane mo onye wolo wulu ni ekeli o Kolobia di akwe Nwa wali legbo Unye ji meleze ya bukwa eze nuwa o Aijeke na barista Benjamini onye akwa ndị Igbo nwa wolo bụ na nwa Barista Benjamin Odogwu onyawe Ewu chairman Odogwu aya melimu ni lewe Barista Benjamin Odogwu ogala Barista Benjamin Odogwu Ema na bia no mo andi wele gori lewe Barista Benjamin Odogwu oga nwa gbala ko ai kerele o waro na memutia na bia emutia na no egwe kaze egwache visi na Odogwu no mo anti egwu waro na bolo osebo ji abia li egwe Odogwu agbasiri ga agbasi ego na telo bagunga emutia na kale egwe no ma na egwe Osimumu kede Yabu imane Odogwu Emonyami Bekelu Odogwu ego Oyami nakwa Madu oke dibili Evidence mu kede Yabu imonyami Odogwu ego Enolea Okamana ba Igwe go na Togo Yana Bekele Yabu imonyami Ezo mwago Yana Bekele Demteni si mukenu Mune mwanye chimeleze Kabukweze nuwa Eje kene kane Odogwu Kane zonya Odogwu ego Kane zonya ka Odogwu ego nono Aka melo meli muwo Awa mmadụ oke dị icheze Ka na-eji onye aka mbeke nunu mwewe ele Onye ọma mụtie na kaliga egwu egwe Eze ọmọ Odogwu egwe enwale ya Ka ije ka eze nwa Felix Odogwu Eze nwa Felix na mo kanelede Amaba na Togo wawelo ku mo na ro na e kanelia Eze nwa Felix Odogwu oke wa na Togo ne Eze nwa Felix bia mbekele
onye melu tieni bịa na-asị mụke elu nnuwe anyị ga-agwacha nwanne m nwa Chibalaze na nwa ya bụ ọka nwa nọmba nke izi nọmba nwa nwere obi mmanwụ jelejele anyị ga-ekele chifu udemezuo jọrọ omu bịa na mee ekeneyi eze ọmọgọ bịa anụnụ onye ọma bụ chifu na-ekenele ya chifu udemezuo nwa jọrọ omu mmanwụ wewe udemezuo jọrọ omu eze ọmọgọ dogbuwe onye ọma bụ oche ndịbịa nuwe dobe bụ iti a ndịbịa na-asị mụkere unu mmanwụ wewe ewitiana nwata itu elu mmanwụ wewe anyị ga-agwacha nwata itu elu mmanwụ weele ọrụ zulike ọbalị mmanwụ wewe ịnụlịa ọrụ zulike ọbalị mmanwụ na-agụ egwu ọgwa mmadụ oge ji ibili egwu aja na mmanwụ onye ọma emuche n'igbo odogwu ego njele ọma ụbọchị na-eru nwa Chineke oriri odogwu akụ egwu mmekere ụmụ mmanwụ wewe ịnụlịa ọma ụbọchị na-eru mmanwụ na-agụ egwu Chinedu ụmụ oriri bịa nuo akụ egwu obi n'odogwu mmanwụ na-agụ egwu onye ọma ụbọchị na-eru nọ onye ọma Chinedu oriri ebute n'isi mmuke n'unu onye ọma bute n'odogwu mmanwụ na-agụ egwu anyị na-ekele obi na ọzọbụ iwe na-atụ ogo mmanwụ ekeneyi ọzọbụ iwe na-atụ ogo bịarụla mmekeleyi onye ọma mbụ ọzọbụ iwe mmekeleyi igwe ego na Togo nwadụ oke jibili anya ekeneyi igilige nyabụ egwu dema mmanwụ ka anyị jee ekele ya bụ ọlọm ile nwa nwere obi egwe ọka nwa na Asaba mekere ụmụ mmanwụ ile nwa mekeleghị mmanwụ ewe ọka nwa na Asaba mekeleghị ya bụ nnukwu n'ọmọ gbanwere okwu mmanwụ ewe wadịgo ọgụ na dị egwu aja ma mmanwụ anyị jee ka ndị ịma ugebe odogwu ego mmiri ọmụ meke na-eyi egwu aja ma mmanwụ onye ọmụmụ ịma na-alụ bịa ịma ugebe ego mmiri mmeke na-eyi onye ọma emutie na odogwu na-asị mmuke na-eyi ọkwa na-abụ egwu aja ma mmanwụ ịma ugebe ego mmiri n'ọmụ ọgwa mmadụ oke jibili egwu aja ma mmanwụ anyị ji ekele
ọka bọtalie onye ọmụmụ ọka bụ odogwu oke nwa na bidi material gbanwere okwu mmanwụ egwu anyị na-eme mmanwụ onye ọmụmụ ọka fọbịa onye nwere iyi nwere mmadụ n'ụwa igwe nwere bidi material na ọmụ onye mmamwu tie dibịa n'uwe egwe ịnụlịa ije kene onye ọma nwaja n'odogwu aja na sadọn onye ọma nwaja n'odogwu aja na sadọn n'odogwu ọwa mmadụ oke ji eje obodo aja na sadọn ewites nkene yi ka ije kene omeke ameke oji ebe ameke ego meke na-eyigo eze dibe nnọnnọ ameko ji abe eze dibe odogwu ego ọgbala tule ọwa mmadụ oke na-eji obodo egwe onye ọma mụjọ n'odogwu ruo na-egwu n'ife ya egwu agba ibe ya ebere egwu egwe onye ọma mụjọ n'odogwu egwe n'ụlọ egwu n'ife kelere ebe onye emeligwa onye obodo onye emeligwa na Togo na-awụjọ n'odogwu egwe enwele ya onye emeligwa na Togo ọgwa mmadụ oke ji eje obodo anyị tegara n'ịtụwa bekee egwe Jogwa amaka ọnwa na-atọ obodo ihe etu omege gwa mgbe ya emele tụmaka dị bodogwu egwe enole ya anyị jekele onye ọma ihu n'egbo mmega na-eyi onye ọma ihu n'egbo odogwu nnebe onye amị n'ọgbọ ọ gwara onye ọma egwu tie eze gwọcha n'ọmọ alụsi egwu wọrọ nya kpọrọmụ ọsẹmọ oche apịa ili egwu onye chi imeleze ya bụlede anaza eze azọ n'ụwa eze gwọcha n'ọmọ gbagbewe ya emele egwu onye ọma egwu tie ili egwu eze gwacha n'ọmọ ọtụtụ elugo na nwa mbeligba ana-obudo bute dike emutiere bịa n'ụnụ ọgwa mmadụ oke na-eji obodo egwu ọgwa mmadụ oke na-ebịa egwu anyị eme mmanwụ anyị jekene Pita ọka okwu ewuru nwa oyi onye ọma zamani odogwu onye ọma bụ Pita nọ nne ya Pita ọka azamani odogwu egwe ịnọzịwa okwu ewuru nwa oyi na Dubai otimeleza na nwa arụbi na-agụ ọka nwa na mmịada na m ọka nwa anyị mmere egwu owelogwu mmanwụ ewe oke webe obi da mmanwụ ewe ịnụlịa Pita ogwogwulu nweyi azamani na Dubai itimelaza na nwa ndị ndị eme mmanwụ onye ọmabụ tie enyiwe o nwale ya emutie dị mmadụ ọka na ibili egwu anyị dị eme mmanwụ arụ obi na agụgbo mụ na-egwu yiri obodo nne m oli abụghị ewe onye kwu onye ji aka nya wezi nne m onye kwu onye ji aka nya wezi nne m aka nwere ọgọ mmeli mwo egwe m ewe mmejọ nwoke ya nne m oli akwa emekeli m egwu ewe lie akwa onye ji aka nne ya onye ji meleze ga mụ na-ese n'ụwa onye ji
mamule ọwọ́ ní ẹgbẹ́ ìwé yòlù tí mẹ́gbẹ́ níbo ìyá ṣe ká mamule gbẹ́ kékeré náà sọ yà kúrò ekene bọ́ tún mọ̀ nínú wa ayáwó tó tó máa ń wéwèé ó sọ bí ó máa kúdà nílò ezigbo onye akwụkwọ ezigbo na eze ka ihe amụrịrị ya ya alụsi egwu ụmụ ọgba ọghọrọ ọnụ ya were n'eze nne m